bịa meet Matas ebe ọ na-ere ahịa ahịa wọtụrụ 10 million Matas ọ ga-eresi ya That guy, that most confused. See, that guy is the most confused man I've ever seen on earth. He just, my phone email. Listen, foundation, yeah. I contribute that money sometimes, sir. I'm gonna get contribute, but when Okulora come out, understand me? I see the genuinity in Okulora. I tell you. You see, I see the genuinity in Okulora. Cut today off because okay, on the foundation Matthias before. I used to contribute money for him. I did not know that this man. Igbo love themselves. Igbo love themselves, yes. So I did not know that now this man, understand me, but Abu is a new person. Understand? Because if you want to contribute money for somebody, help on the matter. Anytime you bring that person, the person will put his account. Yes. So people will contribute money direct to that person. Yes. Yes. Understand me? So now about that nigga with account at the end of the day, if you don't buy people no good. All two ways, sir. So even say Matas me and Ijele when a good place the hospital the division there and Ijele account. Even they say anything account and anything account Matas, but all them me and Ijele. My brother, in the abroad now, abroad support this boy. And he lekwe n'ụzọ ejiri na-asị ndị Igbo biko ka anyị weta omenala Igbo weta peace n'ala Igbo ma ndị Christian ma ndị wunde ma ndị ihe bịa ọsọ gị meje n'ala Igbo ka anyị dịrị oke ka biko lekwe ndị oyi maga ma ndị oyi maga ma ndị oyi na-amaga ndị oyi maga ndị orphanage and widows biko ịlagaghị ma brother ma orele ego nyere ya tinagba ma orele ya tinagba ogbuepi na-ejimi asas ọ na-eme ihe ọ na-ekwu ọ na-epreach ọ na-eme ya n'ụdị ejiri eji this here aga na aga n'ihu but ọ bịara na-eme ya wetezi ihe tres youth anyị na-agwọzi ọgwụ youth anyị na that's the nwoke mazi Jesus Christ ndị okay watch out onwe nke weziri egwu Chineke na ka egbo today ka egbo tomorrow atụ eze that is that Anambra man nwere ego every Christmas my brother those okay when this man Ozobolo on Catholic Church na-aga n'ihu big boys ana-ekwu ekwu ndị niile ka nkọ nwere ego ka iji na compare onwe gị biko once again ayọ m ọnụ hapụ na ihe gbasara m nwoke ma biko ihe m na-achọ ịnụ mgbe ọbụla ihe ọbụla ga-esi gị na ọ na-apụta because ọnụ mmadụ bụ ọnụ mmụọ mmadụ anaghị agafe n'ụkwụ n'ọnụ ka mmadụ na-ekwupụ ihe ọbụla wọdị ga-ọta against Udele ka Udele nwee ike ka ala eziokwu na ntị agba fọkalata ya n'ebe ahụ ọ nọ ihe ọbụla ga-esi gị na ọ na-apụta ihe ọbụla ị ga-ekwu in fact ka ejide Udele ebe ahụ jide that place hope. The guy is coming up now. I'm powder near Magama Maga ego powder, but I'm okay. The bitter fruit, only one petition. Get the bitter But in that, when you will be implicating yourself, putting yourself in a trouble. Advisor, you make me buy law. If you and the content creator and a kucha on a buy name on a buy. Equal nobodo Igbo. Equal that if you threaten person, up 15 to 20 years imprisonment, they will not destroy your life.
na police station ka ọ na-ekwu ihe o na afọ ha na police station afọ ha can you imagine? I think you go say that maybe that na the guy na-enwe nsogbu n'isi because you ga-ama na ọ nọ into medication ị na-elegodi anya still the guy o nweburu nwetiri ihe medicine for talking for ebulati ya mba I don't read that comment ọ dị ka onye ha no bla talk something like that ka gwa n'eziokwu invi onye chi na-adị mma ka anya bụ mma onye ara enwe ike ikwunye ndị okwu gị ịbịa gị na-etere mmadụ na gị egbutu onye Ishi na-ewuchi mmadụ ibe gị bad everyday but na ihe na-agbachi ọbụla mmadụ ripụrụ enyi mmadụ ịkụrụ ka ị ga-awụrụ exactly. I was thinking that he had a connection, my brother. This that guy I was thinking that he had a connection. This was he don't get flat himself. Yeah, connection. The point in about immediately almost that na IPOB and we had him here and we had him in Nigeria. Then we read that hype and the man in a hype here. You know, we say about an individual, only you na police get me look here. We say about an individual, video who is it was for the Ishi, Ego face the case. Nigeria dị n'ime ahụrụ enwetụ mgbe ịma na o nwere ike na-ele anya gị na-eme na gị nwere level but o nwere ndị nwere level secretly a na-eme ga secretly so ị na-eme ka na-ekwu chafụ na Facebook a ego gị data 200 naira ị na-ekwucha ị ga-egbu mmadụ otu mma ga-eme gị otu nọ na ndị na-eso ya na-edegara ya ala asịrị ajọ ka ebe a nọ na agbụlagala ahụ. Many bloggers are looking up to them. Yes, you know, so he thought that Buhari still in Nigeria, Nigeria president. He thought the Buhari still in Nigeria. Exactly. The thing Ebola for example, even and they will not want to tell you understand? Before you okay, I have to know the community first. I tell you. Okay, because I'm now. Okay, I'm those people have the reputation. Nigeria just dead peaceful. But I didn't maybe mistake a threat of Mandela. People like David. You know, against the law. It's like that kind of thing. One day, Pastor, this man, Nana worry, Pastor Jeremiah. Pastor Jeremiah, Opota like this, near 30 Jeremiah, not one, Nasi, not near do you couldn't do Mandimanuku. Thank God. I watched this. He had to walk him up. He had to it's indeed this guy, this guy, I'm telling you. Nigeria will go. Almost they go to the before but that is even himself. If you himself, what the quarter like that they can hand not in a position here Bukobi, not in a position, not in a position not in a position ndo umorono na timo na ministra I am going to comment section like this. I come in a comment section on Facebook, YouTube, TikTok. I am going to comment section. Honorable Adire, Ebuko be criminal. I'm telling you, because Honorable Adire, Ebuko be criminal. Just screenshot
profile picture ya zoom onye wepụta ya tesi ya ma ama chọgide gị kọwara m ihe criminal ahụ niile. I'm telling you the in a the church in Obuho Zion in a gave one again can you do your program with man now? Do your own now. Do your own and which kind of trouble with this one? It don't come to destroy people. The only man of God like hey God yeah you many people in that in Miami only people like Chineke na kogozie ya and evangelist could be not only prayer the man stand for the truth and make many youth change the even a church now watch a youth now Monday make mama making your job tiga my youth many of them HRH but I'm good to Christ only wish only my brother actually me by highway. Actually me take nah, thank you very much, everybody. God bless you. You know what? These people, you watch the man stand for the whole, not only Ndi Igbo, everybody. When they benefit, oh no, I go evangelist on a wiki job in yours. But help you. You watch a preaching here. It says for you to use help everybody. Makana for Makafra, I want to hear that man beg. You know, see this man is mean for something. Sometimes God. Sometimes them like comment section of them like comment if all and these people they're just judging from other people's comments. Now, Ijele may not say like every know the open Bible. You're not feeling this mind. You know, not going in church. In not those people like Kalaman. That's what we can Bible do. That's what people will do without preaching Bible. Of have open heaven. Okay, I know. Let us go back to Omenala. But I need to go to school. University. University. Those school in those school now is the night before Catholic school. Or Kalaga school there. Even more than school now, like all Christian went to school. The agent of darkness, they are trying to fight Christians so that why can wait time now tamper your life. So your spiritual way now. They will not have that chance to deal with you spiritually. Sorry to attack this Matthias. Let us go back to root. School. Yeah, people like Allah, now what that in the school till all Christian with that school. School only. This man bia. Kafia. On the Brahma Matthias. Matthias going to put the kita na I got you about to do because I don't have one minute. Also go back to our route. Also go back to our route. Let the work us. Onye kwugo ka nwunye ama m ihu gị. Dede. Kemgbe akụmatala m. I think this is a Chima. Yes. No. Nwanne m nọ n'elu Ike. Ike. Kemgbe ọ kọtọ ka m na-anyaga moto agaga ọrụ na-ege gị. Ịma nga m na-ege ya dị ka nga mmadụ gbagịrị redio na moto ya. Tiga egwu warrior obiọma na-akpa gị. Ịma ihe mpu gị. Nna anụlugo ote ọchị na-atọ m na-achị. Nsọ ahụ na m onye re ka m Chineke nna. Ihe pụga gị n'ọnụ ihe niile ị ga-ewu ike nkọ ị na-elu egbum bum. I tell you. Onye ikwurikwu ya ga-anwụ na-aga na ha Chineke ga-enwe asa agbadi ọha ji. Igbo gari mala Igbo gari lakpa. Ya be ga anya na-eme o nonsense. Hey, the whole world man Ndị Igbo na-efe Chukwu. Okay, ala Igbo because I must go back to that route because that is stop man. I don't like that. Yeah, they destroy our youth. When I mmiri ụmụaka look at our youth now. Mpata ha na-eme ndị mega preaching attack. I hope this is mega na antichrist. Ọ mana ya na-ebute ọ dị ka mina watch ndị na-agba ekpo before watch anya agba ekpo ha gbara before agbara ndị nwere akọnuche ahapụ datin gba atụ ha na-eme. Nwanne m nọ n'ala nyedela m 1 minute. Dịka nwanne gị echi nyedela m 1 minute maka
enwere ndị nọ na comment section dị happy na mbatara nga maka awụm oke agbara eji aka abụ ebu m ịghọtara asa atọwa ụtọ sụ wepụ gị aghụghọ eziokwu ịghọtara and nga na-agwọ nshi ọdụ anya na-etige ya ose nna gị mụrụ gị sa onye were otu aka ma gburu agbara shaba ya otele ịghọtara oke soro ngwere mma mmiri ya akọchara oke ọ gaghị akọchara akọchara ọ gaghị akọchara oke so ihe ịhụrụ a na-ekwu lee m agwa gị enwere ilulu ndị Igbo na-atụsị ọwa onye ama ka a na-eyiri akwa mkpọ n'ala maka onye ụlọ ma nga atụmbabara ekweghị na ihe m na-ekwu ndị a na-ekwu maka ha enweghị onye nwe onye ofe mana enweghị onye nwe onye Awụsa and onye ịnọ atụ aka ma nga ijiri ọ ma nga eliri alụlọ gị ọ ma nga eliri ihe onye ị na-atụ aka ma nga eliri alụlọ gị ya chọọ ọkwụrụ a na-aka onye kọrọ ya gị togide gị welala eghọrọ ya wụrụ ka were ilulu my grandfather sị atụ ya jom tụọ ya jom arụọ ya mkpịsị anụ a ga-egbu egburu ya na isi o rejirile ikuku ekuole ihe nwuwe oke a na-anọ n'ụlọ ewu amụrụ o teela ekwuwe asị nwata ala na nchechi mmiri ya sị igiri mmiri kara ya mma igiri mmiri ahụ emere gịnị o riele gị so adị m happy na olu dịka ọnụ apụtara kwuo ụka ịghọtara nwanne m nọ n'elu I am grateful na ịpụtara na-ekwu okwu enweghị onye a na-emegide ihe a na-asị ndị mmadụ wepụ aka na ihe ọjọọ nwanne o nwere okwu ikwuru n'ụtụtụ esi na gị were enyi m aga m ekwuru na iwe enyi m ga-emewe ka ọjọọ nsọpọtụ ịgwa eziokwu ikwuru omume imege na small group si ebe ahụ maka asọ onye na-emekere mma ka a na-asị ya gachie aga n'ihu onye na-emeke kenarị mma si ya biko kwụlalụ so ihe niile ị hụrụ a na-ekwu nga a na-ekwusa nwanne otu onye a na-eshiri ọha otu onye a na-eshiri ọha enweghị nga a na-eme ya eme so ihe niile ị hụrụ a na-ekwu ana m ezu ihu m ana m ablọkụ my face ebe niile m na-aga ana m aga na ka Ogechi ha chọwa m si egbuo m yes m gaa na ka Ogechi ha chọrọ m ha egbuo ndị niile ị hụrụ a na-akpọ aha akpọọla m ha asị ha kwụlala ọnụ ịhụrụ a na-eme onye ochi ihe na ome nwanne onye ochi beta ha anọghị ịhụra nwoke ọbụla na-apụta na ya na nwaanyị na-arị ọnụ ọwụ nwoke na-ewelite aka ya akụọ nwaanyị ihe ọwụ nwoke ihe eji ama nwoke amụọ nwoke ya wụrụ nwoke ibe gị saa agụ ka gị saa nwaanyị saa kwuo ka gị hapụrụ ya ụlọ pụọ maka ike ụmụ nwaanyị nwụ n'ọnụ ka ọ dịghị mma andị nke ị hụrụ anọ n'ihu akwụkwọ a sị ihe onye na-eme ka ekwecha akụ ya onye pụta nga gị mekere mma aha gị akwụwa ya kwụwa ka ọma aha gị kwụwa ya kwụla ka ọjọọ onye nwere nga oshi a na-emechi ụzọ nga ochiri pụta ndị ebe ka anyị sị inwere ihe onwe ihe na-echi ama aghara ya na-echi ama ịghọtala so ya wụrụ ka were ilulu nwanne ihe unu na-ekwu ọ na-aba n'okwu maka onye si ke mmegharị mma ya mere eke onye si Ebuka Obi emeteghị ya mere eke onye so Ebuka Obi awụ liberation na ọwụghị indọstrị na onweteghị obumụgeghị ekọnọmi Naijiria ya pụta bịa kwuo onye so enweghị ndị ọ zọrọla ndụ ya bịa kọrọ ya bịa kwuo solar energy ma ọwa ọkụ nyere na ebe ka ha kwuo akpara so ole o ji ndị mmadụ iri wetara anyị mmadụ ole ọkwụgwọ ụgwọ skuulu
then gị gbakwana m sị ọ bụrụ na gị kpọọ oku mmadụ ole ga-aza gị ị kpọọla oku ugboro ole ebe ị kpọrọ oku ele adreesị gị nna gị ọwụ onye nne gị ọwụ onye echi nwa ga-agaba onye ọbụla na-ekwu ụka gị kwucha gị nye anyị adreesị gị anyị ga-aga jụọ ese ọwụghị gị nọrọ gị ga-atapara n'akụkụ ụlọ Ogechi ụdị night mind ya yes na-ekwu ị ga-atapara n'akụkụ ụlọ gị were microphone na-ekwu akọ gị kpom gị gbachie dọọ enwe onye ga-ama onye in the next 10 years nne gị enweghị adreesị nna gị enweghị adreesị ọrịa mma so ihe ị hụrụ a na-ekwu ya everyday mmadụ pụta in one way or the other ihe unu nọ na-ekwu ngwa ugbu a ndị niile a na-apụta nga ekwu ụka ụmụ onye mba anọ ọbụla na-apụta na-akọta Ebuka Obi enwere ndị mba anọ ritere uru n'aka Ebuka Obi ịgwa nwanne nwoke amonike duru yes gị wuru onye mba itoolu enwere nwanne gị na-erite elele n'aka Ebuka Obi gị wuru onye ide atọ nọ n'aka Ebuka Obi gị wuru onye ọlụ juru nga ahụ wee bekee ya gwadara m ebe Ishi n'ala Igbo ma na Enugu ma na Anambra ma na Ebonyi na-enweghị onye mere gịnị kete gị oke n'aka gịnị Ebuka Obi not only that both Hausa Yoruba Igbo all the senatorial post enwere na Nigeria ma ndị nọ n'ala Igbo ọkaigwe ọlụ Owerri gụnwa ha gwagodo m senetọ ka Ebuka Obi na-eweta ihe n'ala Igbo na ihe na-ekwu now family ole ka senators niile anyị nwere n'Imo steeti reconcile their marriage. He's doing the job of those people there maka ha sị na religion wa our problem na hospital pastors our problem gee ntị ka m bịa ihe Ebuka Obi na-eme na Imo steeti gọvanọ na-eme ka ya Enugu steeti gọvanọ na-eme ka ya Ebonyi steeti na-arụ ọrụ ekere ọrụ eke and o kerere ọrụ ka ya na-arụ na-enyekwere ndị gọvanọ aka ụlọọgwụ ahụ ọrụ na Lagos ọwụ ụlọọgwụ Lagos steeti kwesịrị ịrụ ụlọọgwụ ahụ ọrụ ga n'Enugu ma ọrụ ga na Anambra ụlọọgwụ gọọmenti kwesịrị ịrụ in one way or the other he is supporting the government. Yes. I don't know if you understand me. In one way or the other he is supporting quarters nọ n'ime ya. In one way or the other ọ na-enyere Lagos steeti gọọmenti aka revenue ọ na-eweta ọgodo ịmakwa ego ole na-abata na aviation passengers na-abata all over the world different airlines airports it's an industry as an institution. Do you know the valuation o wetere na that location or church ahụ nọ the valuation of the lands o wetere na that area. So my brothers I am so happy. This is why I'm jiri pụta here ka m bịa kwuo okwu nwanne akwụ gị n'azụ 100%. I ka akwụ gị n'azụ. Thank you so much. 100%. Ịghọtara onweghị ga-eme gị akpọbi okwu ndị Igbo chọrọ sorry to cut off ndị Igbo si mmadụ igwota ime ikele onye aka dị agwọta ọzọ this abrara na-elelu Chineke na-agọzi no matter onye dị perfect but ọ na-reach set forward dị truthful and ihe ọ na-enwe ọ na-support Chineke bi n'eluigwe na-watch ya ọ na-support ihe ọma ka ihe ọjọọ batara n'ala Igbo ihe the good platform and Chineke na-ebuli ya because I'm my watcher since because ọ wụdị pụta na ịbịa gị na-ewishi mmadụ ibeghị ihe ọjọọ isi omenala so Majesty thank you welcome ọ dị ka mmadụ abụọ lụgụ ọgụ na mbịa na ajọ m ihe megị na mbido n'aka gị ihe bata mmadụ na omebi onye na-aka ihe onye na-adịghị at fault ihe kwesịrị iji gee ntị Ike the next thing na-aga ime na ị hụrụ so many platform and so many pages enwere people form all kind of things na-anachichi ndị ụmụ ogbenye ego na Nigeria omena ha na free form NGO agada gbachi n'ụzọ na this blue app ị hụrụ Ogechi Ogechi pụrụ na blue app the whole ndị ushi niile zoro ezo ha apụchita I'm telling you Chineke osu agha Chineke nke ndị ogbenye ya chewere m nwaanyị ahụ Igbo Ọgachi bụ ewuriwe a minute ịmana abụm the fan of Ogechi before abụm fan ya and Ebuka Obi abụm fan of Ebuka Obi before ka si
Ogechi ka m bụrụ ụzọ bụrụ fan ya before Ebuka Obi. Then ka kasị bụrụ fan ya, every time nature emela power authority amara that na ịra ihe na-ekwu nature emegwo mara that na onye ọbụla na-agbata akụ o nwere something ya n'ime. Then na-afụta ka na-agba this lady onye ebe ya ekwu ebe onye ebe ya ekwu ebe onye ebe ya ekwu. Then I have to sit down sị ka mara ka ihe nọ this lady n'ime. Then na ihe ahụ ya n'ime ọ na-ewepụta mbe na-ajụ ese mbe ajọ mmadụ ese si ka ihe onye ji na-eme ihe a that person waya from some that near from na page Ogechi na so mere Ogechi bra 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 bra. Then ntinye okwu Ogechi ọnụ ba iji ndị mmadụ ese sị this lady na-eme ihe now ọnụ na-ekwu na ọ na-eme ihe dị ọcha ihe ahụ ọ na-ewepụta ụtọ ahụ ọ na-ewepụta ka ebe o siri ba na akaụntụ ya ka ebe o siri ba na peji ya na ka ebe siri ba na handset ya onye sendịrịla ya. Then after that program ofu one ekuke one bundle of eke nya ofu onye eziokwu na ndị aba ga-afụ bashi nya ga-ewere aka afọ abịa na peji ndị even though the person dịrịla m ihe na WhatsApp dadewere m ihe na ọ bụrụ na mụ ahapụghị Ogechi na people na ndị ga-esi na peji mapụ ga-adị too much na many people ma Ogechi and many of them ụmụ Ogechi na-efolo mụwa na ọ bụrụ na mesị ha ebe ahapụ na ha ga-apụsị. Then o mekwa ihe ahụ ebe 63 people esi na peji m pụọ. Then I posted it. After that time o nwere egwu agụrụ onye agburu egwu ndị Israel ogara ọwọtụ gụrụ David egbuo mmadụ thousands so bra bra bra, you know. Then 60 something ahụ pụrụ over 1,000 plus abịa that the following day, you know. Then I have to insult that person who kwuru ihe that person that dream ya say enyi ha fa na ndị prapụ na ndị batara nke ndị Kano. So what am I trying to say? The tackle na na-emekwa Ebuka Obi because of that tackle now can refer a lot in love to this man. So because the same thing now, the same nature emekwa ka mara that no one here this man n'ime. That is why onye ọbụla ji na-akpịa n'ọnụ ị chịrị ịgwa m na abịara na thousands of followers, thousands of members nọ na Ebuka Obi so only Ebuka Obi, that slim man osisi mmadụ na-egwu ha wayo ofu onye. That's what you want to tell me. Ofu onye chụkọ isi over 20,000 people nọ na chọọchị ya, over 50,000 people nọ na chọọchị nọ na ministry ya, then over 100,000 people nọ asa na-ekwu maka ya nwa. This single person this slave onye na-afụ this slave then chụkọ na use their bread okweghị omeme. So that thing mere m nchọpụta that n'ihe ahụ evi na ọ nwere ihe ndị a na-achọ ka ha kwado mana Chineke bịara bịa igbu ha wepụtara ha Chineke bịara bịa igbu ha were this guy Gafia desa n'etiti were Akụzayọ desa ha n'etiti. Akụzayọ na wura mma tinye n'akpa then Ogechi try well. So I know when sorry to cut you off. When men of our brother, you want Ezugo, Ejowa. Those are brothers. They are trying well. They are fighting. They are trying. Ogechi Njaka, Ogechi na Bambo, Ogechi na ona trying to nonsense. Oga gwage Ezugo. Gwage kemege. The guy na Bambo. Ona shino olu ono. Ona drive. Ona take risk na. Chineke na chukwugo na do ya na ganimu. Na stand for the Christian. Ne akwụkwọ ọchị shebe gị gị na ọgbọke onye agha sị onye ịma anya njesi onye agha ya chịla gị ọchị ọchị chịrị gị ka iji bulie elu onye ahụ kọrọ gị iji bulie elu. Ebuka Obi ihu mgbe ọ batara mgbe ochi abroad bata last week aka nwere otu report chedere ma ndị ọfisa ma ndị niile na-atapụ grace onye ọbụla grace don't fight grace at all. God I swear. Yeah. Then I can when your blood around me, they can I want to get my hand maybe a libo. La Hasina woman rapa. Yatra. Yes, no problem. Now I want buggy. but I'm yesterday.
gee ntị, apụtara m yesterday mee program yesterday. Ozugbo m mechara inside that program, m sị ha, ịma ndụmọdụ m nyere ndị mmadụ yesterday, any of them that is following me here, because I may use general language. So ebe a na-use general language, ime iche ime onye Igbo ihe with English, all those stack illiterate, compound illiterate with English, ha agba ọsọ, agụ ha asụli, agụ ha edeli, voice note, ihe na-eme. Ịghọtara? Even na WhatsApp group, ga-eche ịchụ ha ọsọ with English, iwere ha n'English, ọ gaghị edeli ihe ọ ga na-eti bịa voice note. Maka ha niile hụrụ wuchi ikpe ahịhịa, and ebe a gara nga paakị ya wụ n'Eshia na Europe. Ịghọtara? So side that not happen. Enwere corona, but you want to mandana in Europe here. Bulletin in Europe here. And when the king of Europe, and when ego because of thousands of people, and who know when they're back again. Again, a wicked Europe can have. Ka broche wa kucha doku. Cheme kucha he na-ekwu. Okwu nọ n'ọnụ. Sorry, sir. Nwanne ihe mere injin ekwu okwu ahụ na apụtara m yesterday. Enwere okwu ikwu the morning na touchere m otu Ishi eme giveaway. You are a complete philanthropist, a giver. You are not doing it for those people to help you back. Maka na ndị nyere n'aka ọkọ ga-echi ga anwụ ha. I'm telling you. Enwere ụmụnne gị nyere n'aka, inyere ha aka, ha rifere, ha abụọ gị otele. Maka ihe ọ sọrọ gị ma onye igwe ya lawa ọ ga-abụ gị otele. So ihe na-achọ ịgwa gị ya, emere m program yesterday. Somebody abata na the program. Masị ha, whenever you go to somebody's page, make a nice comment. Your destiny helper might be there. I tell you. Your destiny helper will locate you from your comment. Comment nicely. And when you see that what this person is talking is not good, instead of you to comment, leave. Don't what? Don't saga anybody. Comment nicely. Do you know that somebody commented and said, God, locate me with my destiny helper? The girl they put to problem here. Somebody better on my page, I tap all immediately. See, I chat after this program. Yeah, I chat the lady after the program. The lady bless her. You may go in here. What are you guarantee for 1 year? Yesterday. You see? You see? Yesterday. Humbleness. And he name her every week. And when you have breakfast. Every week. Can you have breakfast? So I'm not doing it. Go to my page. Okay, Jimmy, you try to make much. Juru m afọ. Maka ndị niile hụrụ na-agbasaga igele background ha, enwe ike nwere any background, enwe ike nwere nwanne ha nyere n'aka, enwe onye nwere nwanne nne na nna ha, ụfọdụ nne na nna ha irekachala n'ime ala, enwezi ndesine ifo ha enwe adreesị sef iruo mba anọ sef enwe ebe ichala ebe anụ ha lọdụtere ụlọ. Maka asụ onye ogologo a na-ere n'ori amrakọ. Yes. Okwe na ihe m na-ekwu. Yes. So enweghị ihe ọ sọrọ gị isi na ewu onye mba na ịtụ ha n'ụkwụ na amrakọ amara na ịbatala. You got my point. Isi na ịlọrọ ụlọ irute na amrakọ ị ga-azụ aṅara zọ mkpụrụ ofe ị ga-apụtarịrị. Ịghọtara ihe eji mụra nwa afọ ị ga-aga aṅara ga ịga amrakọ. Onye eji mụrụ ịghọtara these two places ị ga-stọpụ na aṅara nwanne gị stọpụ na amrakọ gị ga-stọpụ na amara gị stọpụ na Amajeke. Ịghọtara ị ga-akwụsị ya rụkwa na ị na-agba moto ala ị ga-agarịrị kedu ihe a na-akpọ ya Arugo Park. Ị ga-eru mmụọ, ị ga-eru Arugo Park. So ihe nnachi ịgwa gị ihe a na nwanne ihe nnachi ịgwa gị ebe a na-awụ onye ọbụla nọ na comment section ịpụta ebe a na-eme ihe ọma comment nicely. Your destiny helper might locate you from that place. The chief host might not be your destiny helper. Somebody not there might help you. Akwena na ihe na-ekwu. So my own wụ na ebe hụrụ m akwa hụrụ kedu ihe a na-akpọ ya olive oil Ebuka Obi ababeghị m aka handkerchief ya ababeghị m n'aka nothing nwebeghị. But my own wụ na ana m ahụ ọrụ ọnwa nwoke a na-arụ. Ekwuru m ya sị ka e nwee mmadụ dịka Okwuluọra eles oti na politics. Okwuluọra na onye nọ na street ị bịa na religion eweta nọ na chọọchị enwe Ebuka Obi enwe hotel
mmadụ isii n'ala Igbo n'ala Igbo. adị mma. Oh God. This is what I said. LS Oti batara na Abia State within 1 year. Ọrụ gọvanọ sụpụrụ Almost na 20 years. na-arụhụ for 24 years ka ọ rụrụ in 1 year. 24 years of Iyotago ticket ya rụọ in 1 year. Okwuruọra Iyotago responded to so many lives. Onye na a lot of youth to aka. People so now we beggar. Ama m onye ọwụ, ọma phone number m, ọma nne m, ọma m na ama m onye ọwụ. Ana m watch ihe ọ na-eme. Nwanne onye na-anaghị eweta kenu ya na-akpanye mmadụ. Oke mmadụ ewetara nye esi anya ndị mmadụ ka ọ ga-ewere. Onye na-enye gị nkenu ya na-akpa. Oke mmadụ wetara nye si anya ruo ndị mmadụ ka ọ ga-enye. Then gị bịa na-ebuka Obi. How many ministers or pastors or prophets has done what this man has done? How many years can other churches run? Ebuka Obi, you know when he started his journey. Ebuka Obi actively in Lagos State is not less than 3 years. 3 years or 4 years. 3 or 4 years order active. But so many churches in Lagos State, in Nigeria, for 20 years has never done what he has achieved. Okay, so I mean, people biaro gị na comment nwanne mmee ka ọma too mụ mmee ka ọjọọ mụ ka nchegharịa. I don't know if you understand me. Yes. But ị gaghị ewere now Ebuka Obi bịara gị were 1% out of 99% gị wepụta 1% were condemn more. Is very bad. And that 1% ahụ nwere ike ọwụ mistake ya ọ nwere ike ya ọrụ people nọ around him. You are my point. So, what is your problem? Your problem on happen on this young man. Go bless and the honor bless. Go even in the honor, Ojomo, the Horigo Ojomo, Origa Ojomo. Yes. Sorry, many people watch this saying I have a taboo almost, then I brought a taboo almost 10 years, 2 years. Because of that preaching, I have a rule like I been now. Kill my brother. That is my own. And I'm a live testimony. Ebuka Obi anaghị eri mmadụ ọjọọ ebe iwu ha believe in nweghị faith. Enwere ndị gara na the adoration ground of Ebuka Obi chịrị aja na nke Ebuka Obi jos aja were ya laa n'ụlọ ya ụsa na compound ya ihe mgbanwe adị. Enwere testimony. Ebuka Obi ahụ onye ahụ anya. Ebuka Obi akpasaghị onye ahụ aka. O jighị olive oil nothing, just na ọ zọrọ ụkwụ na the ground buru aja nọdị ya laa n'ụlọ ya wụsa ihe mgbanwe adị na ndụ ya. Testimony. Ọ bụrụ na ahapụ ndị mmadụ ka ha bịa nyewe testimony nwanne Ebuka Obi nwere ike at the end of the day ọ gaghị arụ ọnụ program adoration ground. Testimony ga-adị too much na oriri ndị niile ahụ ọjọọ ma big man ma ọgaranya ma ogbenye nwere testimony to give. In America I know people nwere testimony to give. Am I saying 2 or 1? Okwuruọra ị na-ekwu okwu ya. Okwuruọra, so many of you nwere platform unu chọrọ iji afọm NGO ka unu napụ ndị mmadụ ego. Ogechi nja ka ị na-ekwu. Ogechi nwere a private NGO ụmụaji scale acquisition ụmụaji na-amụ sewing n'Enugu enwe onye ma ọ naghị anaghị ashishi. But most of them na ndị mmadụ ego. Onye a nwere secret investment, but because of ihe ndị mmadụ na-eme ya ekeji onwe kpachi onwe ya, you will not know his way, her way. Ị gaghị ama ihe o nwere ebe ọ nọ maka na obi adịghị ndị be anyị mma. Nwanne the most wicked people ị ga-enweta n'ụwa bụ ndị Igbo nwanne gị. Your blood. Maka ikwu kịta na echefuru ihe na-ekwu okwu egbule ego. Ọ nwere ihe gbọtara afa the time nkwuru na mmanye ndị mmadụ ego. Abatara m na page, abatara m na this social media because I'm not a social media person. Then ebe mmadụ tiri ije bụ na group I was giving people mpụta msị ka onye nọ na page na-eche echiche ihe nwa ya ga-eri today. Ifu ndị mmadụ eju ma Hausa ma Igbo ma Yoruba, ifu ndị mmadụ eju. Then ka ihe nwa chiri iri ka ị chọ ka nwa gị rie today gawa skuulu na-eche gị onye ahụ ekwuo handset m n'aka na-eme transfer. Ọ bụghị handset n'aka na-eme transfer onye agbagota so megide mebe ha pik ntecha akwụkwọ
nsị ha piko ịma anụmanụ na live ebe na-enye ndị mmadụ ego 7 hours not ala like this 7 hours every morning n'ụtụtụ ọbụla so emegide my followers as ndị mmadụ asị m na mụ mepe page then I have to open page this page I'm mepere then na-enye ndị mmadụ ego under 5 months enyere m 800,000 under 5 months. Wow. So n'ụtụtụ ọbụla apụtanye ndị mmadụ ego ihe ụmụ ha ga-eri aga skuul ndị ga-agba moto aga Lagos ọ nwere onye ga-apụta ọsọ na Lagos ka ya chere ịga na ya je transport ọ nwere ga-apụta ọsọ na ya chere ịga port na ya na Imo steeti na ya je transport ọ na ya na Anambra bra ọ nwere onye ga-apụta ọsọ na ya nwa akwụkwọ na gaasị agwụla na ya nweghị ego ya ji eri nri then esendo emegide ihe a mbanye na giving loan nwajikwulite okwu ahụ bụ na peji mmadụ m gara m fụrụ yesterday m na wọchị na peji Macvela ka ha nọ ebe ahụ na-ekwugheri ofu onye sị that na the time ya bidoro kwụsị ifolo mụnwa wo the time m bidoro inye ndị mmadụ ego m bidoro inye ndị mmadụ loan na ọ time ya kwụsịrị ifolo nga wọchị onye ahụ ọ bụrụ onye chọrọ ka m nye loan nle ya anya fụ na mmadụ adịghị ya n'ime na ihe ọ bụ wee kuke na ihe ọ bụ bọmbụlụ ofeke m hapụ ekweghị na onye ahụ ego then ego ahụ na-enye ndị mmadụ ka na-esi enye ha the loan without any interest. I'm giving them that loan without any interest. Ha pụta enjoy it. So also my question I hope you will not hurt me. Ama m na aga m enye gị ego a gị kpọọ m asị gị ji maka ego nyere gị kpọọ m asị ọ sị m mba bara amaghị m ebe ibio ịnọ ugwu Hausa ịnọ Lagos ịnọ Anambra ịnọ Imo steeti amaghị m ebe ibi n'ọsọ that form ahụ m created eje print ya mgbanye ya na page then ebe rute ebe ahụ gị were kọpịrị ga-eme ya photocopy ịpụtazi gị desi ọla screenshot gị screenshot iru gị then screenshot ha iru gị dị na-esi na mgbanye gị ego ahụ then gị were ga tinye aka na the business and ka ị na-esi akwụ ya awụ every 2 months 5,000 naira every 2 weeks 5,000 naira every month 10,000 naira then ole ka mana ha gọ na-esi eme onye o rụziri tọn ya ifu ndị tọnụnụnụ bụrụ ekwensu ibụrụ ndị tọnụnụnụ na-ajụ m ọ because of ego nyere ha ka m na-eji akparị na-achọkwa mkparị ahụ ife onye na-asị m that na nchibi ebia buru if I want to carry him I should come and carry him if I want to carry her I should come and ifu ndị mmadụ na-ajụ m this question so these people are making them as I'm talking to you that some of them ka ji ego na-akwụbeghị m then others achọ ka m continue na-enye the money na ebe the ego m na-enye ọ na-anaghị send their back onye chọ ka ọ send before only few of them would send the ego without m ekwu okwu so gị fụ that na ebe ndị ọjọọ nọ ndị ọma kaba nọ die o nwere ndị send ego without m ekwuchighị ọnụ wutu na m sịrị that na ha na millions njude millions ahụ nye ya because a na-esi n'uche ahụ ama ụtọ shi o nweta ndị blọkụrụ m ablọkụ o nweta ndị blọkụrụ m o nwere ndị nọ na n'ego a o nwere ndị nọ na n'ego a from that moment ahụ m gbanyere ego a na akaụntụ ha stop view my post mme post ha na-eviewzie ha na-emezi like ha onwezi anything ọbụla ha na-emezi na page m ofe ekuke pụtara ebe a na nkịta anyị na-ekwu okwu ofe ekuke pụtara na comment section some start following people na nothing goes for nothing or nothing nothing goes for nothing that na nnenye ha ego ahụ na mbọ bank but ask the people who know here na watch m or those my followers na watch m I'm giving them money ha pụtasị m na ọwasị na man enye ha loan without any interest onwe onye na-asị na ị ga-akwụ 1 naira ma echi return ego a nwe na-asị na ị ga-akwụ 2 naira ma echi return ego a I keep giving these people money until ha turn to tiger na-asị m that na I should come and carry them so ọ nwekwara ndị kwụrụ ego so ebe ọ bụla ihe ọma nọ ebe ọ bụla ihe ọjọọ nọ ihe ọma nọ dị ya o nwere ndị ọ na-eru ha eru the time ahụ ha ga-eji akwụ ya ha akwụchaa ya o nwere ndị ọ na-eru the time e nyere ha akwụchaa ya so nke ọ bụla ihe ọjọọ na ihe ọma nọ dị ya now o nwere eziokwu na e nwere bad people na church ịchọsị ka i wure the person na-eme ka ezi mma ịchọ ka i wure je ụgbọ oke ndị ọjọọ ịchọ ka i wure
onye nke ahụ na-eme nke dị mma ịchọ ka ịgụkọta ya na ebe ndị ọzọ na-egwu wayo na onye nke akwa bụ onye wayo. Nwa na onwe m rụọ ọrụ na chọọchị, arụrụ m chọọchị bịawa obodo oyibo, ihe m jiri bịa obodo oyibo ka m bịa rụọ na chọọchị, then m bịa ka m nọdụ na under pastor, you know, so arụrụ m ministry, then ka m nọdụ under pastor ahụ mberịta ebe afọ ihe a na-arụ mfọdụ na kọntrị m bara na n'ọwayo ka a na-egwu, then m garụ na chọọchị pastor na-asị mmadụ right, pastor na-asị mmadụ by this time next month na ị ga-ebute ike na chọọchị ede na-abịa na ya, ị na-asị mmadụ na ọ ga-ebute, and o duru ga na onwe ihe onye na-arụ na ihe ọ na-arụ laptọp ka ọ na-apị gị sị na ọ ga-ebute ike na ego ole dị ole ga-anọ na akaụntụ ya na ego onye ihe ọ na-arụ ole ka nsi kwụsị ụka nke na ka onye ọzọ ya ekwukwe the same thing, ole ka nsi kwụsị ụka. So mụ na gị dị na mma mfụ ihe ọjọọ n'ebe gị, mfụ ihe ọjọọ n'ebe ị nọ, n'ụmata ụlọ ọbụla mụ na gị sịrị na anyị na-arụ aka n'otere na-eshi n'ime ihe eto gị ozugbo, ihe eto gị. And especially when I start telling you emezili ihe ị na-eme adịghị mma, ihe ị na-aga abụghị ụzọ, gị kọntinu na-enye m excuse ihe kwesịrị iji eme ihe na-ekwesịghị ije asịgo na spirit mụ na gị anaghị agakọ, then I'll cut you off. Onye sọrọ gị abụrụ the thing, it baffles me when I come out na afụ ndị mmadụ na social media ha na-asị ee na onye gị na ị na-ekwukọ okwu akwụgị na ya dị na mma kpọọ your friend nne kabakwa gị shi ya ụmụnna afọ gbuo gị onye abụkwa my friend because of all my friend ịchọ ka m na-ekwu ka m kwunyere ya because of ọ na-eme ihe ọjọọ, so I don't do like that. Enyi gị nwoke na-ezo oshi na gị si azụ moshi na gị na-asọpọtụ ya. Just 1 minute. Ka m gaa jikere ọrụ gogozie m biko. Iji nyere gị aka na ihe i kwuru nwanne m, one day m na-efolo Ebuka Obi, one boy abịa nye testimony, okay, bịa nye something, Ebuka Obi agwa ya si ya na ego ahụ ọ na-enye ya na ya were that money gaa chọọ ndị ọ ga-enyere ya aka wepụ aka na biznes ahụ ọ na-eme, na ọ na-eme ihe dị ụta na ọ na-eme ihe dị ụta. Ị gaghị ala were ihe niile o nwere kee ya ndị mmadụ. Nwanne ya nwoke adọrọ ya ego ya ebido genuine business ahụ o mere. Onye ọbụla nọ na comment section ga-aghọta story ya. Ya ewere 10 million were bịa nye Ebuka Obi as gift na ọ gbanwere ndụ ya. Ebuka Obi ewere that money dọwa ya n'elu tebụl. So ụmụ nwaanyị niile nọhịa nọ na di na-akwụ ha ụgwọ isi ha traditionally, na-akwụ ha ụgwọ isi ha na ha bịa ya weta list ihe a ga-eme n'isi ha wit di ha. O mere eme live. Enwe onye hụrụ nke ahụ, enwe onye hụrụ that one. That one. Ya gwa the guy si ya na ego ọ na-enye ya were ya wepụ aka na ihe ahụ ọ na-eme. The guy ala mee ihe Ebuka Obi gwara ya. Nwanne nwoke adọrọ ya ezigbo ego ya were bido business, were 10 million bịa nye first offering. Ebuka Obi eburu the money bupụta ya n'elu tebụl tọkwa ya n'anwụ cash. So ngwa ụmụ nwaanyị niile nọ na di, ụmụ agbọghọbịa na-akwụ ha ụgwọ isi ha na ha weta list na ha ga-aga kwụcha ụgwọ isi ha one by one. Na o nwere ike ụgwọ isi gị na-akwụbeghị mere ihe eji etobeghị afọ ime. O nwere ike onye nwe mere ihe dị gị ji ọ naghị aga n'ihu. A lot of things. This man is a core traditional man and a core religious man. Ọ ma ihe a na-eme n'ọdịnala, ọ ma ihe a na-eme na gịnị ụsọ Chineke. Ana m awọchị nwoke a. O nwere ụlọ ọgwụ onye na-ahụ na-adịghị mma ya sị gị go to Seraphic Hospital. Ọ na-aga na nke ha, ọ na-announce people na lodge na hotel. A na-ana ụgwọ hotel 40,000, Ebuka Obi na 5,000, 10,000 for members bịaranụ from America all over the world lodge dị ya. Na kedu ihe ọzọ unu chọrọ? Ebuka Obi na-aga n'ụlọ akwụna kpọpụta ụmụ ashawo. Ụfọdụ na-abịa for deliverance ya discover that na ha bi n'ụlọ akwụna. Ya sa ngwa ga-abụrụ na akpọ unu wepụ n'aka ihe ahụ na-eme. Is he not saving souls? I wonder. There are churches ị ga-agaruo. All these prostitutes ndị awụ nọ na brothel na-agba akwụna ụmụ nwaanyị ha na-edresị were bịa chọọchị. Onwe mgbe pastọ na-agwa ha ngwa kwụsị na akwụna ụnụ na-agwa ọgwọgodi ha emechakwa ha ala. You understand me?
Yes. niile ga-abịakwa dị ya werekwa ego ha batara na akwụna bịa nye offering. Bete Ebuka Obi ga-ahụ ya n'ebe ị nọ sị gị wepụ aka na ihe ahụ buru akpa gị. O nwere nke mere ụmụaji na-erubeghị 20 years, ụmụaji abụọ, ọnọdụ ya kwuo ya. Ebuka Obi na kansụl men na ga-ewerezi n'ọnụ tii na private part nwaanyị, onweghị that man na-anaghị ekwu n'ọnụ. Of course. Ebuka Obi na kansụl marriages, people marriage na-achị bring na-achị ịgbasa agbasa. Ebuka Obi bring ya together. Kedu ụdị teaching that man na-anaghị eme? Ọ dịghị mma na ihe ahụ na-eme ajọ jọrọ njọ. Nwoke ọ na-epreach salvation, ọ na-epreach salvation, ọ na-epreach repentance, ọ na-epreach what they call it, how do I say it, a miracle, holiness. Ihe niile ahụ enweghị nwoke a na-anaghị ebito aka, enweghị na ọ naghị ebito aka. Enwere people who just na ha metụrụ Ebuka Obi aka, only touching, ịghọtara mgbanwe adị na ndụ ha, maka Chineke anaghị aza ekpere onye mmehie kpatakwara o ji eprichi ya repent, wepụ aka na ya ọjọọ. Ndị niile ahụ wepụrụ ọnụ na private part nwaanyị, ọ na ọ gagara ha, ọ na-ekpere Ebuka Obi na-ekpere ha na ọ gara ha. Enwere ebe Ebuka Obi gwara ha, enwere onye Ebuka Obi na-asị ya weta list, ngwa lekwa ego ole ị ga-eweta. Ị hụtala ebe ụdị ihe ahụ dị, ebe ọ na-eri mmadụ ọjọọ mmụọ. Ndị niile na-alụ ọjị na họteelụ ahụ, onwe ndị na-anọ na họteelụ ahụ bịara Nigeria from America 5 times lọjị na họteelụ. Ebuka Obi anwụ ha anya, Ebuka Obi anwụ ha anya, Ebuka Obi ekpere ha ekpere, pete ihe mgbu ha n'ala bịa na America. I'm not talking about just only Atlanta. Followers in Ebuka Obi from Atlanta are millions. Ị naghị ekwu okwu Texas, ị na-ekwu okwu California, ị na-ekwu okwu Maryland, ị na-ekwu okwu Chicago, ị na-ekwu okwu New York, ị na-ekwu okwu Oklahoma, ị na-ekwu okwu Michigan, ị na-ekwu okwu Philadelphia, ị na-ekwu okwu Mississippi, ị na-ekwu okwu Idaho, ị na-ekwu okwu Iowa. Come on, man. Are you kidding me? Ị naghị ekwu okwu Tennessee. Kedu obodo ị ga-akpa aha? About 50 something states in America. Ana m ekwu okwu Europe, ana m ekwu okwu Canada, ana m ekwu okwu Europe niile, ana m ekwu okwu Asia, ana m ekwu okwu African countries. So my brother, are you kidding me? Are you kidding me? Kedu ngị nwa na-ekwu okwu Ebuka Obi, kedu ihe ị mere na be nna gị? Mmadụ ole ka ị nyere n'aka? Obodo ole ka ị nyere n'ọkụ? Mmadụ ole na-abịa agbara mmiri na nke gị fri ala? Mmadụ ole ka ị na-agba mmiri ọṅụṅụ eji asa akwa? Common thing ị ga-enwegodo na be nna gị bọọlụ, mmadụ ole ka ị na-agba gị ya? Ha mmiri ụmụaji ole ka ị na-akwụrụ ụgwọ skuulu na vileji? The cheapest place a ga-akwụ ụgwọ skuulu 20 or 30,000 naira n'ime vileji. Mmadụ ole ka ị na-akwụrụ ụgwọ skuulu? Ụmụ nwaanyị isi mkpe ole ka ị rụrụ n'ụlọ ka ị nyere n'aka? These are the common things mmadụ ga-eme. Then somebody, the greatest fool on earth, ka m gwa gị eziokwu, somebody ga-support that guy a na-akpọ Ijele and Matthias. I'm telling you. Mụ na-agwa gị ka a gwara m sị gị na Matthias might be a philanthropist na-enye aka, but ka m gwakwa gị eziokwu, o nwere kolo here oji ha ahụ. Ekwuola m ya n'ihu akwụkwọ a na nke ije ụwa, lekwe ya ebe ezughị oke. O nwere ike na-eme ihe niile ọ na-ehụ n'ebe ozughị oke. Kwuru n'obodo a akpọga ya ụlọ ọgwụ, o nwere ya complete one. Ọ na-edere ka so ihe niile onye kwuo nke dị mma asị ka eweta ya gbuo. Kedu ihe na-asọpọtụrụ mmadụ because ị chọrọ ibring down your brother, knowing fully well na Ijele anaghị eme ọfụma, knowing fully. Ịhụtụrụ onye nwere problem, nne ya na-eselebreti, nne ya na-ejubileti, nne ya mụrụ ya n'afọ na-ejubileti, na-egide na ị na-amụ amụ, nne ya dị happy na-egide ihe. Support the lovers of Udele, ọ na-anụkwa ihe a, mma ya dị happy, ọ bụrụ ọnụ ụdị angry, ụmụ akpa ashị. Nne ya dị happy. Ụta m nọ nga ugbu a na mbiwa agwa ọjọọ na n'ihu akwụkwọ n'ụwa niile. In fact, agwa ọjọọ m ga-eme nne m ya agbabiri mmụọ. Nna m nwere ike ọ lakpụrụ nwa ndị ọ gaghị etete. Nne
onye mụtara nwa ya na-ebi agwa ọjọọ ga-adị happy. Yes. Na ihe na-agwa gị, enweghị onye mụtara nwa ya na-akpa agwa ọjọọ ga-adị happy. I swear to God. Elu otu mmadụ ga-echepụta ụwa niile otu ahụ esi akpụga aha n'ime mmụọ ka esi akpụga aha n'elu ụwa. Ọkwe na ihe m na-ekwu. So ihe nnachi ịgwa gị ebe a onye a sị na Ebuka Obi sevụrụ nwa ya nwaanyị. Akwa ịhụrụ nwanne ihe nnachi ịgwa gị ebe a bifo gị na-agbachachi mmadụ otele chinọ mmadụ na otele buru ụzọ gbachachi otele kedu mba ndị ewurile ka nye m ihe n'ihi kwuru na bifo ị na-agbachachi mmadụ otele gị bụ ụzọ gbacha eke mana dis people bụ ihe ha na-eme ha gawa tọilet ha bụ ụzọ gbacha otele ha bifo ha agaghị n'isi so ihe ndị a na-eme ha bụ ụzọ agbacha otele and onye ọbụla gaje tọilet bụ ụzọ gbacha otele ịgbahụ ụdị iberibe ya na ahụ ịgbachachicha otele gị ga-enye ọchị ịhụ onye ara ndị ama na-eji ofe ọganụ ti ijewe tọilet gị bụ ụzọ gbacha otele ịgbachachi otele gị ga-enye ọchị ịhụ ọhụhụ onye iberibe ka ịhụ onye aparịkịrị onye ahụ onye ewe onye ihuru inwo aparịkịrị onye ahụ onye ihuru inwo. So ele ihe problem otu m nọ nga ugbu a na ihe Chineke nna amara na awụ m onye na-apụta n'ihu akwụkwọ abịa ekwu vam but ịhụ na ihe nwụrụ m ekwugo ụka ya maka ọwụ onye Chineke na-abịghị n'ime ndụ ya na-ebighị n'ezinụlọ ya ka ọ ga-awa na-akọjọ ọrụ aka Chineke ya join ya na-akọjọ. You understand me? Ndụ dị a ọ bụrụ na ọwụ Chukwu aga m adị ya ọrụ aka aka Oluwa dị n'ime ndụ m aka Oluwa dị n'ezinụlọ m. You understand my point? Aka Oluwa ọnwụ ike anọghị na be nna m ọnwụ ike anọghị n'ụlọ m. Yọtara mgbe ọzọ ndị ọzọ a na-agbawo mgba ndị iro etu ihe otu onye iro ya gbaa gị na mgba. You understand me? Ebe onye ọsọ rụrụ onye ije ga-eru ya otu a ka ọ dị. So ihe niile ị hụrụ a na-akọkachi ya nwanne m agwa gị eziokwu onye ara ihe o bu ara ihe n'ọkụwa atọ not possible. Onye ara ihe o bu ara ihe ọkụwa. And one thing ị ga-ama amawụ na mgbe ọbụla mmadụ nọ adịghị ka ibe jọrọ njọ adịghị ka ibe ga-eme gị wuru onye ntakwu adịghị ka ibe ga-eme gị n'ebe m gbanyere egwu and ka ọ hapụ ịbata ebe ka m gbago ilu. Okay. Na-egwukwa ihe na-ekwe anụmanụ. Okay. Adịghị ka ibe na-ebute ntakwu adịghị ka ibe na-ebute mmadụ anya ụfụ adịghị ka ibe na-ebute mmadụ ekwuru adịghị ka ibe na-ebute a lot of things. Ana m ekwu ya n'Igbo jealousy, envy, hatred. Okay. Ọnwụ ihe adịghị ka ibe na-ebute mana ọ bụrụ na ị dị ka ibe gị ị gaghị akọjọ mmadụ ibe gị ị gaghị awụ ntakwu ị gaghị awụ onye anya ụfụ ị ga-awụ asa obiri mma ihe na-atọ ọchị a na-ara ahụ. Onye ọbụla mee gị ka ọma ị ga-akwado ya maka gịnị ahụ dị gị mma a sị na eshi n'ụtọ ahịrị anụ ụtọ ọchị. Ị ghọtala? So ọ bụrụ na ụwa dị gị mma shuo ịgba n'ụkwụ dị mma na ị nwere shuo dị mma ebe ọbụla akpọrọ pati ị ga-aga ya maka ị nwere ezigbo shuo. Ọ bụrụ na ị nwere ezigbo akwa dị mma akpọọ gị oku ị ga-ajọ ọsụmụvụ etu mgbe ọbụla ị hụrụ ị nweghị shuo dị mma ị nweghị akwa dị mma akpọọ pati ga-ekọndem ọpa kpọrọ gịnị ka iji kọndem mụọ ya ị nweghị misi iji aga ya edeghị ka ibe. So onye ọbụla gara dị ya ọ ghọọla onye ara onye mege pati ịkọjọọla ya na ọjọọ na ọ na-eme ngara ọ na-egosi ụwa na o ji ego. Nwanne a ga-eri gị n'aka n'opi onye rụrụ ụlọ kpọọ ndị mmadụ bịa rie ọhịa ọma mere na ya. Onye Chineke kelere nyere nwa ya kpọọ ndị mmadụ bịa rie oriri ọhịa ọma mere na ya ọ bụ ikele Chineke na onye ọ gbara afọ ya sị Chineke nara otuto na itigere ndụ n'ime ndụ m ọ pati. So kedu ihe mmadụ ga-ejiji ego kpọọ gị oku ị gaghị aga ọ gịnị adịghị ka ibe anya ụfụ apụtala ekwuru abata ihe niile ọ na-ara ntụ ọnụ n'ihu akwụkwọ ekwuru ka ha nwere anya ụfụ ka ha nwere ka onye ọbụla nwere ekwuru nwee anya ụfụ
n'isi onye chukwutere mmanụ ọdụdawu nke ya ọganihu Sure. awụhụ na ị nọ n'obodo oyibo jiri green card jiri citizenship does not make you a great person. Exactly. Nọ n'obodo oyibo ji green card ji everything pụta enwe ihe na-eme na ndụ ha ha na ofu ebe okay maka na ihe nji agwa gị wụ na onye ọbụla na-arụ ọrụ oyibo mesịrị na-eme expect promotion ọ bụrụ na ị na-eme business ị naghị promote you are not doing well. Ọ bụrụ na ibi n'ụlọ ibi na one room birikwe na one room dankom imega ha ọfụma onye bi na one room bie two rooms ichi na two rooms gị bie flat gị chi na flat gị bie duplex gị chi na duplex gị bie n'ụlọ kezi nwanne ị nọ n'obodo oyibo ịzụtala ihe moto ịzụtaghị ụlọ enweghị nke imere n'ala Igbo enweghị nke imere ọgwa n'ihe unu na imere n'ala Igbo gị a na-adịghị ka emega ha ọfụma ma ndị ọzọ akakanye ụra gị n'iche nwanne nọgharịa ebe ị nọgharị gị mma gị nọgharịa sure onye na-eme ihe niile hụrụ na-atụsụ aka na-awụ ndị niile hụrụ na-apụtagharị ọnụ niile a enwe onye ahụrị mma afọ saga ha akwa ịhụrụ ya afọ ezigbote afọ na-asa ha ibidara ha niile akwa ịhụrụ ibidara ha niile ihe niile hụrụ na-afọtagharị ọnụ niile akpọ ha ma bloggers ma individuals na-afọtagharị ọnụ ebe Ebuka Obi nọ ebe Okwuluọra nọ ịghọtara hapụgoro ike eles oti you understand me because eles oti ji egbe ji mma ịpụta n'ihu akwụkwọ kwutọ ya ewere egbe na mma chụwa gị ọ politician yes akwụna ihe m na-agwa gị so that is the thing so but anyị nwa na onwe anyị na wo the supporters of Okwuluọra and Ebuka Obi anyị ga-eji ọnụ ji ihe a na-ede ji iji ụkwụ bịa bie gị sure maka ihe nna chi gwa gị wụ ihe ọjọọ ị nwere ike ime nwaanyị gị na-ebi n'ụlọ wee gba ya nkịtị akụkwala ya ihe nwaanyị gba ya nkịtị o mechaa ya eji aka chegharịa uche sure ihe niile ị hụrụ na-akọtagharị ọnụ a I swear to God nwanne trace aha even self ama m ote mre asị m na ọrịrị m mma beta akakwa m ha mma beta ọrịrị m mma sure you understand me onwe m juru m afọ nwaanyị anaghị akwụrụ m ụgwọ ụlọ nwaanyị anaghị agbagharị m fuel na moto akwa na ihe m na-agwa gị most of them nwaanyị gbakwara m fuel kwara m ụgwọ ụlọ onwe ihe ọjọọ ọ bụ ihe ọjọọ bet ka m gwakwa gị eziokwu ma nwaanyị ọ na-emere gị ome naghị eme ọfụma nwanne kwajie ama akwapụtawụla onwe gị maka ọ dịghị mma ka apụta mgbe ọbụla a na-akpọ mmadụ ahụ ọjọọ n'ihu akwụkwọ akpọọ gị na akpọọ gị na B akpọọ gị na Orie akpọọ gị na Eke kpọọ gị na Afọ kpọọ gị na Nkwọ ọrịa mma onye hụrụ ka ọma mega na ndụ mmadụ ya ekele Chineke ị na-akpọ mmadụ onye ushi ele onye ewu iwu imega aga ile ihe ị na-eme na obodo oyibo o nwere ike ị na-azụ mkpụrụ mmiri o nwere ike e nwere onye ọchị ji n'ala o nwere ike e nwere ebe i werela aha mmadụ gaa ị na-akpọ mmadụ onye ushi ị na-akpọ mmadụ onye oshi ụmụnne gị ole ka ị ree ha n'obodo human trafficking ụmụnne gị ole ka ị rere refuo ha ọ wee maa na ọbara ndị ahụ na-agagharị ije ọ na ịma na spirit ha na-achụgharị gị mmadụ ole ka iji n'ala maka a gbara chụwa mmadụ ya ataghịriwe ọnụ speak when tongue exactly ọ gba aka eme nwanne a gbara chụwa mmadụ ọbara ọjọọ chụwa mmadụ ya ataghịriwe ọnụ because ihe m ji agwa gị ihe awụ onye ọbụla na-enweghị enyi na-enweghị ịgbara na-enwe onye na-abịa n'ụlọ ya ngọnọbịa enweta ịgbara na enyi bụ n'ihu akwụkwọ ndị mmadụ na-akọmentị obi na-aza ya mana echi a ga-akpata nwanza aka agwara m otu onye n'ime ha sị ya ị na-ekwu na-eme cheta echi mpa m so mgbe nwaanyị oturukwu na-ama ihe o mere onwe ya mgbe ọsọ suru anaghị ekwu ya chọsụ ihe m na-agwa gị nwanne ote hụrụ iche ekwu na onye dịka ga akọkwala m onye dịka Ezugo akọkwala m onye dịka Ije ụwa akọkwala m enwere mmadụ ụmụ nwoke atọ na ugbu a nọgodi n'ihu akwụkwọ mụ na ụnụ nọgodi you understand me hapụzie nwere ndị wụ controversial speakers and bloggers yotago motivational speakers but ha bendịrị ebendi
nwanne Yes. gị chekwuru ọtọ ọkwa ịhụrụ otu ahụ amụ na-eji eguzoro ara ịga n'ime ikpu shoten guzoro ka onye a na-akpọ nwoke amụọ nwoke ya wụrụ amụ guzoro eguzo ọnwụ ha amụ mmiri kpọdụrụ isi n'ala ịghọtara ọnwụ ha amụ mmiri kpọdụrụ isi n'ala That is it. ọnwụ ha amụ nwaanyị na-eji aka achịlalo achilite ya awa amụ wee ebilie ya asa anọ adị m redi airiwe ememe ihe Yes. ji elu ọhịa a na-ekwu na amụọ nwoke ya wụrụ nwoke Yeah, bro, okay. Yeah. Sure. nwaanyị ewere aka chilite gị elu ga-esi mụ na gị pụta ahịa anyị na-ekwu okwu anyị pụta anyị na-ekwu okwu elee background gị elee ishi aha nna gị ọwụ gịnị That is aha nne gị ọwụ gịnị n'Imo steeti ahụ ishi n'ime pụta onye ma onye nne gị gwụkọ nna gị wụọ generation gị Anambra ahụ ishi pụta onye ma nne gị onye ma nna gị olee onye ma generation gị so people should stop all this ha hapụ ihe anyị na-eme n'ihu akwụkwọ nwanne enweghị uru ọ ga-abara anyị ihe ị na-eme ihe imechakwa n'anya maka echi kee maka ụmụ gị kee maka ebe ị nwere ike ị ga-aga ịkpọ aha gị ebe ị ga-aga ịkpọ aha gị gị kpọ aha gị anabata gị a na-akọjọ Ebuka Obi o mere gịnị o mere gị gịnị ele ihe o mere gị okwuru ọrụ o mere gịnị ọwụ onye oshi ọwụ onye ama maka ị gara na ka eke izuo gị izuo zuzie gị otele m folowere ihe niile a na-eme ị gara na nke ya ka izuo oshi gị izuo zuzie gị koje gị aka ọrị ka nga mmadụ gara na mgba aja ga n'ụlọ mmadụ gị izu oshi ya akụ mgba aja atụwachi ya adapụgo ozute ihe ya pụta echi azụ na-ahapụ onye awụ onye ọgwụ ego bikos ị gara oshi na nke ya agbụrụ o jiri biri ekwe gị wụfe mgba aja onye o ji wụrụ onye ọgwụ ego wụrụ onye ọgwụ ọ ihe wu ndị niile hụrụ na-akọja okwuru ọrawụ ezuru ha oshi zuchie gị aka ebie ha ma ọkwa na ha bịara ka ha bata ha chọrọ ka ha bata n'ụlọ eshi ihe n'ihu ụlọ ha eshi azụ ụlọ ekweghị emepere ha windo ịghọtara emepere ha gị dọọ emepere ha gị windo gate ọnụzi ara ndụ sọwa onye oshi many of them but their followers, their gullible followers don't know ihe ha na-fight for. Their followers ihe ha na-fight. Ihe m gwara na ndị mmadụ yesterday sị don't go to somebody's page ịma na onye a na ọ naghị eme ọfụma ị ga na comment because ihe njisi gị agara gị na comment wụ comment nicely your destiny helper is there and ị bịa ebe a comment ya ebe ọbụla a gara hụ gị the same comment anyị na comment ya na nke Ike comment ya na nke Chima Blog comment ya na nke Ogechi comment ya na anywhere kwuru n'eziokwu somebody is following you kwuru n'eziokwu somebody one day nyere gị aka somebody ga-pick gị one day gịnị nyere gị aka onweghị ihe dị n'ụwa nwanne asịkwana ele ụta na-esi ekwu ya asị onye ọbịara onye o mere amara onye o mere amara na nwanne onwe ihe dị n'ụwa nwanne onye doro odoruola ahụ onye ihe megoro onye doro odoruola ihu the greatest thing nwere ike ime nwoke wụ ịba n'ime gị ịba nga na 1 week 2 weeks 1 month enwe ihe ọ na-eme na brain ya pụtabedikwa na anyị maragwo na otili emepele ọ na-ya pụtabedikwa anyị mara na otili emepe mana ihe a eziokwu na ndị aba ga-afọ bịa shi ebe ahụ ọ nọ bifo na-apụta akwefere ebe ahụ ọ nọ isiokwu na ndị aba ga-afọ bịa shi nya ihe ga-emeda ka na-eme warm up ihe ga-eme ihe ka na-eme warm up I'm telling you mbale anya ịma na ndị mmadụ amaghị ihe nọ na nga akwa ịhụrụ nga ịba detention na bai ka ị ga aka ịnweta connection ụdị nga ọ gara agaghị enye connection enwe ihe nwere ịbacha aka ịpụta ka ị were kọntaktị pụta onye enweghị ike ịpụta dị ya were kọntaktị yes because ihe eji si na ị gaghị enwe kọntaktị wụ na ị dị irrelevant in the land of your mother's land dị irrelevant yes Nnamdi Kanu pụta taa always a big connection and that's why ejiri ya sure connection but in Gua pụta you can never be again because the rate or the things is otu ihe shedere n'ala Igbo today nwanne ndị mmadụ atọ nụgharịala exactly ka achọwa nke wee eziokwu anwụ ahụ ezuole ndị mmadụ atala enough na anyị nwawu ndị Igbo ata na family agwụla egbumiele ndị
ụmụ ya otu anyị agwụla Too much and a half. egbumie Too much and a half. ndị fọrọ afọ Kai. agawa ala bekee eme ụmụnne m ole na ala bekee eme ụmụnne m ole na Ọkwa ala bekee ihe niile akwụkwọ ọsọ ka a na-agba ahụ. ọsọ ka a Ma na-agba mụ ma gị gbapụrụ agbapụ. Ma mụ ma gị ma ndị ọzọ. Ọsọ ka a na-agbakọ ihe ejiri gbapụ. a na-agba ụmụ anyị mụrụ amụ anaghị ala ala nne mana ụmụnne anyị nọ n'ala Amerịka amụrụ ya ha hụ ụdị lụọ ụfọdụ na-alụ nwaanyị anwụ nwaanyị lụọ enwekwana onye na-aga ala onye nọ n'Igbo gị na-eti ihe problem n'ala Igbo nwanne ọ dị mma nwa gị ahụ ị mụrụ ọ ga-alụkwa di nwa gị ahụ ị mụrụ ọ ga-alụkwa nwaanyị ka ihe ị na-amụ ire ọkụ n'obodo ụmụazị ọ ga-alakwa ala you understand me olee otu ị ga-esi mụọ Amamụya kọntrị na-akpọ m since anyị jiri n'ọdịnala ebe onye kọntrị ọ na-akpọ m na-end call ọ na-akpọ m ọ naghị ekwe ewepụ aka ịkpọ m. mba ọ ndị ọjọọ otu ha si akọtụ gị ọnwụga gị n'ihu so ihe a na-achọ ịgwa gị na-awụ problem ka anyị na-eti gị ịpụta gị na-amụnye ọkụ gị na-akọsụ problem n'ala Igbo bikos ị nọ na UK bikos ị nọ na Amerịka bikos ị nọ na Canada ị nọ na Europe gị na-amụnye ọkụ na be nna gị ọ dị mma ọ maka egbubeghị nwanne gị ọkwa na egbuole nwanne gị ọwụ taa ka ị ga-esi stop the problem ọwụ like this kedu ihe ị na-akọsụ n'ala Igbo ka ihe na-akọsụ n'ebe nwanne gị nọ ọ dị mma ọ dịghị mma nwanne ka anyị kwuo nke bụ eziokwu I will be the last person ịmụnye ọkụ na be nna m n'obodo m ka egbuwe mmadụ ka ọkọjọọ mmadụ ka e weta hatred awụ nọ ome udo ka nwụ ihe nwuwe onye udo ome udo ka nwụ ndị mmadụ kwụsị ihe ha na-eme onwe ha aka o nyere onye pụta na blue app ya na-akọ nwanne onwe onye mejọrọ gị ịkpọ ya n'azụ na reconcile ya onwe onye mejọrọ gị ịkpọ ya n'azụ gị yọọ ya biko ihe nọ n'ụwa mmadụ akọzina ihe a na-akọ ihe anyị na-akọ ebe a ọ ga-enyere anyị aka ana m ekwu ya ka onye nọ na comment section onye ọbụla ka anụ n'olu m awụ m onye ọma ị nwere ike ịkpọ m onye ọjọọ nsogbu anọ bete gịnị oluwa nọ n'olu m ala nọ n'olu m ọ bụrụ na nọ n'ala Igbo a ma ewere ọjị tụrụ uge were agba ilo tụrụ uge Chineke ya nụkwa olu m na ihe a na-ekwu otu a ka ọ dị m n'ọnụ bikọs na gịnị enweghị ebe anyị na-ala ụmụnne gị nọ na Amerịka anaghị alazi ala ụmụnne gị nọ na UK anaghị alazi ala ha chọrọ ịnọ n'ala aka nka eburu ozu ha lie ha hia ọ dị mma ọ problem anyị na-eti n'ala Igbo ka ndị mmadụ chi ya anaghị ala of course my point still ndị ọzọ na-etinye ego na-abịakwu na-abịakwu na-ekreti hatred left and right ndị bịara na Ebuka Obi for the very first time of their life since ha bịara America for 30 years agabeghị Nigeria Ebuka Obi mere ha zụ ụkwụ na that land 20 years 10 years 15 years Ebuka Obi mere ha zụ ụkwụ ụmụ ha anaghị asụ Igbo Ebuka Obi mere ha azụ ụkwụ n'ala Igbo ụmụazị ahụ azụ ụkwụ n'ala Igbo ụmụazị ahụ enwe fuchọ ha ga-alụ nwaanyị ha ga-alụnwu di maka gịnị ọ problem nọ n'ala Igbo ọ problem itiri na-ekwu okwu omenala ụnụ na-akpagharị aja nwanne gị lọta ị ga-egbara ya chere gbagịrị ya pin n'ukwu mgbe ele otu o si akpọ ụmụ ya aghalụ ebe ọ na o biri 30 years first time ọ na-azụ ụkwụ n'ala ọ na-agbagịrị ya chere ya laruo ya nwụọ ọ ya bịa rụọ ụlọ n'ime mmadụ ole ga-agara rụọ ụlọ na Amerịka chi Amerịka ga rụọ ụlọ under 1 year ha rụchara ụlọ ha nwụọ ịma mmadụ ole na Naịjirịa bịa mepe ụlọ ha lọtaghị ya ha nwụọ maka ọ lọtara ụlọ ihe anyị ga na-ekwu ka anyị chụpụ ndị ọjọọ n'etiti anyị ọwụhụ ka anyị ka ahụzi onye ọma na-eweta ihe anyị na-achụkwu ya achụkwu where are we going ma ọ bụrụ ndị kwuru okwu ha so where do we go from here ikwuchakwa where do we go from here ga-echerekwa aja weekwa na garị o adị mana ị ga-azapụli dị aja ahịa wee na garị ma separate lie so this thing na-enye m nsogbu ọ na-enye m nsogbu so much ọ na-edistọbụ m ma nna ahụ ihe niile ha na-ekwu ịghọtara ọ na-edistọbụ m enwere ihe ọzọ legoro ndị mmadụ na-agụrụ ndị mmadụ na-anwụchi n'agụrụ ga-epụta na-eti ige ha all this gullible mind gị na-akwa gị ha gịwa na onwe gị nọ na comment section ịbịa ya gị na-ede na-akpọ m iyi ịma na onye a gị na ya na-ekwu okwu gị ya na wakụ enwe ebe wuchi ịma nwere ike ya enwe problem na-akpa gị na and problem a na-akpa gị akarịrị m ya ka ịbịakwute m kọsara m ya nyere gị aka yes
Somebody better yesterday, 2 or 3 people better comment here. Yesterday they got delivered. I won't pastor, I won't prophet. But Oh. from my preaching and the teaching in yesterday, somebody pick here, he got on my page, he got on testimony and I people are need people are need I want to tap it. Oh. Enwere millions of Ebuka Obi. Otu nọ na Ebuka Obi bi n'ime gị because ị na-eme ihe Ebuka Obi na-eme. You are a giver. Ebuka Obi bi n'ime m. Obi n'ime onye a, obi n'ime onye a, obi n'ime onye a. Nga ha apụtazi na ya wụrụ na ana m enye ndị mmadụ, ana m enyere gị aka. Ndị akọjọwa Ebuka Obi ma adịwa envy maka Ebuka Obi na-enye karịa mmụọ. Maka Ebuka Obi na-ekwu karịa mmụọ. Aga m eme ya. So otu a ka ọha m n'olu nwanne. I'm solidly behind you. Thank you so much. Thank you so much. Thank you very, very much. I'm really grateful. I'm really happy to have you guys here today. You, Ogechi, and Young, Tochukwu. Many of you. I'm very happy. Bro Chema, thank you so much. Thank you so much for being here. Guys, the topic of this program today, because of Udele. So because of Udele, I did a program today. And the reason to report I need ezo ike bụ ndị ji Udele ọ bụrụ na ego ogo atọwa ego atọwa $1 so jishi ike Udele apụtakwala so jishi Udele ike ebe ahụ a na-ejide ọbụ nsọsọ ijide a na-ejide Udele si n'afọ ya aka ihe ọbụla ga-afụọ ya aka ya gbaa ya aka n'afọ ụtụtụ ọbụla dọọ ya aka n'amụ rụọ na osisi ma mkpịsị aza rụọ ya n'amụ abalị ọbụla bunye ya aka n'anya ole ahụ anya ahụ siri repụtasha were na aka arụnye ya n'anya were chi na obere krezun miso ya mmanụ ihe tinye nnu na ose tụnye ya n'anya na-atụ ya ha n'anya at least ya pụta omebezie ka ọkụkọ mbụ n'ekwu na-eme aha so ihe ọbụla ga na-eme Udele n'ime ebe ahụ si mebie because ihe ọbụla tụnyere na mmadụ ka a ga-eji atụnyere gị onye kpatara nkụ ahụ so ngwere biri ọrịrị aka ọbụla iji tụnye mmadụ n'elu ụwa that iko ahụ ijiri meshọọla mmadụ that same cup ka a ga-eji emeshọrọ gị one day idesabekwa ha na-ewo ka a person idesabekwa ha na-edu wise that iko ahụ ijiri manyere mmadụ ife ụbọchị ọbụla garị nke gị ụgụrụ ụbọchị ọbụla garị gị ụgụrụ ideta ahụ that ha na ịgakwa na aka mmadụ na mmadụ agaghị ewere azụ kọpụ amanyere gị garị azụ kọpụ ahụ ife na agaghị eji amanyere gị garị because of na ịma anya ya na ịma ka esi eme Jehova nature ga-eme gị mee gị ishi anya oye ị na-ele anya like this anya gị ga-emeghe mana ị gaghị na-afụ ụzọ that person amanyere gị azụ garị were azụ kọpụ manyere gị garị so that the same cup iji manyere mmadụ ka a ga-eji amanyere gị there is no two ways about it. Ife ihe ọjọọ support na ya ihe ọjọọ forget ihe ị na-erite n'aka the person ụbọchị ọbụla m kwuru kwuo nke na-adị ma sị m na ma ekwute ihe so don't tell me na m kwutere because of na ị na-erite $1 or $2 n'aka because of na get na mma nchọpụta mbụ ọgụ ọnụ and nchọpụta ya wee gị na ibughụsi enyi m so ejire because of na ị na-erite ihe n'aka mmadụ ifu na onye ahụ na-eme ihe ọjọọ na-asị ya akpọgụ na onye a dị na mma onye akwụ atem na ọ na-abụ 5 and 6 nya ihe na-egbu ụmụ nwaanyị gbukwa ego ma ị na-ekwu sọstin n'ebe mụ nwa nọ okay so mụ na gị na aba agaghị na ma gị pụta na support evil and I called you several times to tell you hey stop this what you are doing is not good don't do it again esom na ịka mụmụrụ Ebuka na ị na-asọpọt Ebuka na ị na-asọpọt ya ọfụma then ị na-asọpọt Ebuka pụta na azụ na-eji amụ amụ then sọpọt na anyị na-asọpọt ya pụta na azụ na-eji amụ amụ ka ihe o jiri dị gị ka ihe ọ na-arụ the prayer ị na-eme like gwa na-asị m dat na ị na-eme ekpere 11 o'clock with Ebuka ọ dịghị ka ekpere ahụ ga-arụ ọrụ it will not work so were time ahụ ijiri na-eme ekpere 11 o'clock ahụ bakalata dị gị ọwọ igu nwoke ya na ama gị ọ na-aṅụ gị ara ị na-arụ ya so wuri ya because it will not work ihe ọbụla gbasara Ebuka ị na-eme without believing in him you don't believe in pillar in the here you know the pillar the master of the house the pillar ji ụlọ I believe na this pillar ahụ ji ụlọ gị wuru onye ike ma ọ wuru ihe na-aka ya ka ebe o jiri sị gị na ọ bụrụ na pillar ahụ daa na ụlọ gị ahụ adịghị ada so you don't believe on somebody ị na-asị na ị na-eme ekpere na ị na-esi eme ekpere ọwụhụ ka million ka ịbụ you know
So the followers onye mụwa and the followers this Macvella, you guys should tell her yejizila awo na achọ ka ọrụ na ngozi ịchịza akpa gị ịza akpa ịchịza kulo gị ịza kulo instead of akpakulo jọrọ njọ akpakulo adịghị mma na ntị akpakulo anaghị ekwe ọkpụkpọ akpakulo adịghị ụtọ n'ọnụ. So you guys azawụla akpakulo, okay, because of ị na-erite ihe n'aka mmadụ gị chọ ka aha gị bụrụ akpakulo, mmadụ kwuezie the right thing ịjụwa ya akpago na onye dị na mma ka ụdị mmadụ na onye ahụ ọ dị. So the worst mistake ị ga-eme in this life mụ na gị dị na mma gị na support ifo I'm gonna disappoint you. I will disappoint you really. M ga-disappoint gị to the extent na to the level ị na-agaghị eme understand or ị na-agaghị eme expect, so when I was telling her stop this, this woman, I told you guys that this woman my admin. Other than support you, don't forget her because of all my admin. I got me kuku John I got me kuku nebo. I got me Sean here. All my admin, all my rights. All got behind on my page. Me have lot to say all to him. And immediately I kuroku. Then I got on my page. The 30 nobles of Delito will post to me against Ijele. It's not a evil person. The first post the first thing the post against Ijele. Power that some of my fans got or some of my followers got here. Power that new room. They hear delete your out. Post not thousands of view. Yeah, delete your out because of able to moko young working. Then Ojen and Kem Ebonison could against the Ebukobi, Nku against Ebonison. Yeah, Jaban delete your in the last time on watch here, he had the 93,000. Called yeah, the delete you. When mind the put page na brag on a map ihe mmiri on a map ihe put on page here na brag on a map ihe mmiri ejere m na page here njerebe ahụ mfu the highest view delete ya out mfu the highest view na ihe m na-achọ ndị view ahụ gbagoro agbago mfe delete ya out gullible was na-akọrị aka the gullible was na Koreaka because of that thing. Na Koreaka n'ihe o mere say ahịa na na-etinye one ekuke woman na asị ya nne amana m onye iwa agụ nwanyị. So m bụrụ onye na support ihe ọjọọ I will not mind. M ga-asị because of all my admin na page then I will forget about it. But I don't like it. I don't want. So in support of evil, I will just make it up and make it. So also this is what she said in page. And by I want you to bowl them but the deport in madam. Okay, my fellow so stop all this supporting evil and ebe kwa hi kwuru siri wee mi iwe ọfụma na esere ọ bụrụ na ọwụ maka Nnamdi Kanu ka ejiri tokpo Ijele no problem mana ọ bụrụ because of all Ebuka Obi ka ejiri tokpo Ijele na ka edi reason o jiri mee na ọwụ onye ụka are you okay, are you normal? Isi ọ dị gị mma ịchịkọtara onwe gị ka iji ekwu like that ị chọọ ka mmadụ wuru osisi kwụwa mma gị mana ị chọrọ ka onye ahụ were disem osisi kwụwa mma onye ọzọ ịma na ọ bụ arụ ala ka ede ị chọọ ka mmadụ wuru okpiri biwuo ya mma gị ọmọda mana ị chọrọ ka onye ahụ were disem okpiri biwuo mma onye ọzọ I don't like that. So arụ ala abanye egwu ihe okay so you guys should stop it. Ọ bụ nsọsọ ma vela ka nna agwa okwu a na-agwa okwu na-agwa ma ndị ọzọ na-asọpọtụ Ijele ndị ọzọ na-asị na ihe nji het Ijele because of Maazị Nnamdi Kanu na ihe nji het Ijele but ịlaikiri ya because of na ọ pụtara sị nwoke ibe gị ya ga-agbụ ya ọkụ ma family ọkụ ịlaikiri that one ịlaikiri na ọ pụtara buru posta nwoke ibe gị omeba na nwoke ibe gị dese na-akpụ ya onye ochi na-abịa criminal without any evidence ịlaikiri that one is not good. So this is injustice. Isi na ihe adịghị mma gị kwuo na ihe adịghị mma and if ihe na-adịghị mma just stand on ihe adịghị mma no matter who onye committed that thing. So this is what I don't like from people.
ọ na-agbakasị n'isi, ọ na-nya na-afụ sustain ebe ndị mmadụ na ọ na-agbakasị n'isi, you know. So I don't like it at all. You people should kwanyere n'onwe ọnụ ugwu, kwanyere n'onwe ọnụ ugwu na concrete. The main point wo sometimes na-eche eke ma nwere concrete ọ nọ na ntị, ọ na ha n'ihe. Sometimes ihe na-eche these people nya concrete ọ dị ọnụ na ntị because o doro m anya na ntị adịghị ọnụ, ọ na ha n'ihe. I'm telling you, a na-ekwukwa ọnụ na-eme, a na-ekwukwa ọnụ na-eme, a na-ekwu ọnụ na-eme. Before God and man, mburu Ebuka Obi today, before God and man, nọdị na any team ọbụla dị Ebuka Obi, ihe m ga-asị nye m my work ga-abụ na comment section. Ịtacha m nwụrụ gị, idekpọ m ide erie mbịa ebe ahụ mee picture gị, nya m screenshot ya, nzoom ya, screenshot ya out, gbapụrụ ya ndị m ga-agbapụrụ ya, ịjọkwa fọrọ ya gị. I'm telling you, my own work ga-abụ na comment section, and the time ọnụ ahụ the comment section, time ọnụ ga-abịa, time ọnụ akịfụrụ, time ọnụ ga-abịa. No, mmiri ga-amụ ohu mụ onye kpụ ya nụ. Akịfụrụ ọsọ ihe ọgụ ọnụ na-achọ iset ọnụ ga-alụ ya. Ka m marazie m ka omenala ga-esi akarị Kristian n'ala Igbo, ka m marazie m ka ọ ga-esi akarị ya. I really don't understand. I really don't understand. Ndị ka na-ekwu okwu omenala, just ikwu okwu omenala ahụ, fine, it's good. Ọ nwere ihe one reverend father mere, I condemn it. Apụtara m condemn ya that reverend father mere. Ka ihe dị reverend father mere, ịpụta fom ndị gwụrụ ọgwụ na main road, gị buru that ite ahụ kwụwasịa ya. I don't like it. Amaghị m agwụ a na-asọpọtụ n'ihe na-ekwu na like but mụa personally I don't like it. I don't like it. Hapụrụ ha datin na ihe ha belivuru. Reverend Father, datin ị na-eme dịka ebe mmadụ bịara n'ụlọ ụka gị chụọ aja nye ọfere wute ewu na ọkụkọ na ji, ofu onye agbabata buru ji gị buru ọkụkọ gị pụọ n'iro na-akụjishi dati ji ahụ na-akụwishi ọkụkọ ahụ. That is what you did. It's not good. Okay? Ndị ha kwuo okwu ụka, I don't like it. Ha feso nke ha. Reverend Father, mmadụ ịgaghị ebi n'ala biri n'elu. Ihe ka ejiri nwe aka nri na aka ekpa, ihe ka ejiri nwe elu na ala, ihe ka ejiri nwe iru na azụ. And ihe ka Jehova jiri ka everything ọbụla tutu ị nwere aka nri nwe aka ekpa, nke ọbụla adịghị mma gị tinye n'isi gị. Ị nwere azụ nwe iru, and ada na ị gawara azụ ọ na ị gawara iru, ada na ị nọ n'elu ọ na ị nọ n'ala. So na-abịarụ na ụka, a nwere ụka nwee omenala. Onye ọbụla tiri ife nke ọ na-efe ya efebe ya, atakụla nke onye ọzọ. Don't tackle another person. Ihe ahụ ihe ndị against n'ebe Matias nọ, nke Matias ugodi sef na concrete akpụrụ ya ntị na ọnụda na ihe sef, mana ama m dat na ụkpara ntị ishiri ebe ọ na-ezu ike n'afọ ụmụnnụnụ. Okpuru ọbụla ntị ishiri n'afọ ụmụnnụnụ ka ọ na-ezu ike. So ọnụ ha wụkwana fans followers arụrụ ala nke ọnụ dị too much. Afụbeghị m fans ntị ike dịka ndị Facebook a. Ị ga na-eso mmadụ na-eso unyoko na-eso onye ahụ nzuzu na-eso mmadụ unyoko, onye ahụ na-eme ihe ọjọọ gị na-aza ride on papa, ride on mama, aunty ride on sister ride. Are you okay? O nwere nọ gị n'isi? Are you okay? Ee, ka ihe o wepụrụ gị n'ahụ. Nna alikere ngo mana nke ị na-ekwe alikere m ya. Simple, brother. Alikere m ihe ị na-eme, mana this one is not good. Mmadụ abụọ, mmadụ atọ, mmadụ anọ, the fans ahụ, the followers ahụ bụ ihe. I'm telling you the gospel truth, that person will not repeat it again. The person will not repeat it again. You know, that person again repeat here. But you people will keep on praising that person. Then you have another mmadụ tụrụ ya. Tomorrow you will come. Tomorrow that person will come and repeat the same thing. Ọ dịghị mma at all. Ọ dịghị mma. So Macvella, chocolate or chocolate or chocomilo. Chocomilo. Awụsazila amụ n'elu oche akọnkọ iri. Awụsazila amụ n'elu oche, ịpụta ịwụsa amụ n'elu oche, na-eme azụ aka.
na-eme ọ na-abụ ife aka n'iru gị nle azụ aka gị anya oyi ọchị enwe ọchị enwe. I'm telling you, you ọchị enwe dị na-ekwugheri ndị ka gị mma. I was asking you guys na page one time, where were you oge Okwuluọra bidoro? Where were you? Ịma na m na-emetụgasị aka na ihe niile, nsi ebe mbanye ebe ihe na-abanyegasị ya wa arụrụ ala ọnụ ka m na-abanye. Aha, arụrụ ala ọnụ ka m na-abanye gasị ka m na-achọ ihe a atọchịgasị aka. Ịtụrụ Okwuluọra atọ gụọ Achụko mere m na-ele anya ịtụrụ Okwuluọra, but where were you when the guy started? Ka ebe ị nọ, where were you oge o bidoro? Obi chọọ onwe ya na gị chọ ka nwee eku ka dị ka gị bọndụlụ ofeke ọ dị ka gị chọzie ka ị bịa damage the boy, chọ ka ị bịa damage the guy, ka ị bịa laa ya n'ihe a ka ọnụ gị na your gullible friends and followers ka ọ na-bịa laa ya n'iyi because of what? Because of what? Ebe si tinye mụrụ n'ọnụ that day because of na ọ bịara abanye na ndị akọwa ọnụ a na-eme ya nke ọzọ na-eme ọ na-ebe akwa ya oji ha ahụ bra. That is what I don't like. Okay, that is what I don't like. Aha. So you guys should stop. You guys should stop. So ọ nọ ihe dị mma kwuo na ihe dị mma. Ọ na-anọzila ọ nọ na-amachari ka oke, na-amachari ka ọgana, na-amachari ka ihe a ngwụrụ chuo n'ogologo ka nkakwụ, na-eche ebe ọnụ ga-egbutugesi ọnụ. Ọnụ nwa na-eche ebe ọnụ ga-egbutu ọgọsi ọnụ. Ushi nke ọnụ ka ushi ọnụ no ushi ọnụ ka nka efugasị pọt na-akpụ ite ifu pọt na-akpọ ketin black nyash ike oji arụ ala nke ọnụ ka is not what is wrong with you? Roman Catholic, I don't know. I'm understand the Hebrew said. I'm understand. Chris said that man of God is not a Reverend Father. Or is it what you want to take? What you want to say is not a Reverend Father. I mean, he is not a Roman Catholic. A Roman Catholic Church. What does that mean? What does that mean? I don't know. Ngozi Chukwu. I don't know what you mean. Sorry, before Nkwe, ihe nchiri ikwu abụghị ihe ibu n'obi. So, I don't know. But whether ọ bụ Roman Catholic ọ bụ Roman Catholic, mmadụ ekwesịghị ime ihe attack. Okay? Whether ọ bụ Roman Catholic ọ bụ Roman Catholic, mmadụ ekwesịghị ime ihe attack. So, sọsọ ihe m dị concern ya bụ onye efu eziokwu, ya ekwu eziokwu. Ngozi ka ihe ji na-akpọta Roman Catholic ahụ, Roman Catholic Press ka ihe ji na-akpọta ya afa. So because of nkọwa gị ọ bụ na ọ bụghị Roman Catholic so kpọgbuo n'obe wuru okpere kpọgbuo ndị mmadụ bụbu ebubo ọ nkọwa gị ka ọ bụrụ na ebughị Roman Catholic so it defender ya. I want to know where you are coming from. No, I'm with you there. I understand you, bro. Okay, because I really don't understand where so that is it, my friends. Whenever I see my my post, please like and share. Okay, this video, please try to share. This is a program. Sorry, try to share it. Okay, even understand the one I like him. I like him. Yeah, so I like him because even understand the one is open. Okay, so ekele m on niile n'ebe Ogechi. Oh my darling, Ogechi, thank you so much. Majesty CEO, thank you so much. Brochima, thank you. Happy to see you here. Ike, Young, every one of you. Ngozi, every one of you. I thank every one of you. I'm really happy to see you guys, and we'll keep seeing each other. I love you from here, from me. This is
10:58. That is 2 minutes to 11. I started from this program since 5 p.m. here, and this is 11 p.m. Okay, that is 4 hours. I love you guys. I love you guys so much from the bottom left, from Alan Shobim. So Dalun Hin Brochema Ekelem Gyoke Ogechi. That is my darling. Thank you so much. Alice, thank you so much for coming. Every one of you, those not, I greet you people all. Igbo Nation, Game pick your call now, okay? Not you Igbo Nation. Thank you so much for coming. Next time I will be back. Okay? I'll be back next time. Thank you so much, every one of you. Bro Chima, I love you, bro. Thank you so much.